si eme nwanne. Kpọọ aha anyị ebe ọbụla anyị azaghị ugboro 7. Anyị agaghị akpọba anyị mkpọkọrọ ka agbata obi ghara iji anyị kpoo ahịhịa. Anyị bụ ụmụ mkpọm mana anyị na-eme ọfụma. Ịlọta n'ụlọ ịhụ ndị bụ ọkaibe. Ndị be anyị nọ n'ụlọ adịghị ama ha aka. A na-akpọ anyị ndị na-ere akụrụngwa ụgbọala. Ha amaghị na anyị kwenyere na mbọ niile anyị na-agba bụ maka ego nri na ụba anyị si na chi. Ị bụrụ onye Igbo, tie aka n'obi gị, chetara onwe gị na ịbụ dike, n'ihi na a na-anọ n'ebe dị anya atụ amadike aka. Anyị bụ anụ a na-agba egbe, anyị na-atara ụwa anyị nri. Onye chọrọ ịhụcha ka anyị dị, ọhụkpọsị anya. Onye chọrọ inyotacha anyị, isi ya ga-atọrịrị. Chukwu gọzie ụmụ Igbo niile. Ndị ọma, ihe ọma na-adị mma. Ka akụ anyị ruo ụlọ, n'ihi na kpọm anyị bụ kọnkịrị. Ndewonu, abụ m Nwaada Sapruchi Ann Alugbe. Nọdụnụ mma o.